ọmụ bụ Dr. Emmanuel Nweke-Okafor nke eji ma eze agba wee mara ya bụ na ebe anyị nọrọ tata bụ mmemme akpụmisi agba ọkwa ya bụ ebe a nọ ị na-anya dịka nteje si wee dị anyị nwere ogbe na-atọ enwere ezi nteje enwere ikenga nteje enwere ibite nteje ya bụ na ịbịazie na ya bụ ikenga nteje abụ iwee nwetazie ụmụ azụ nweta na achala ụlọ nweta achala agụ nwekwa ikenga dị na mgbada ya na nsi achala agụ wee na-eje ndị obodo enesiwa anya wee vụ na ndị esi na nwata esi na mmụarọ wee zugide wee lụọ dị arị 15 arị 16 arị 17 arị 18 onye aba bụ ozi mmụarọ ihe a bụ n'ibe mere ebe na anyị esuolu n'ibe eji eme anyị esokwu na ndị ekwesịrị ịga na-anụ olu ya ma gbakwụla ọtọkwu okwu ọ bụrụzi apụtazi okwu okwu aza ada na mmara ka ebe nwere nke maka ọtọ ebe ọ pụtara bụ anyị etozuolu nke ahụ ya bụ na anyị na-ekene Olisa bi n'igwe na anyị nọgidere wee bụ mgbe a na-ekwu ibe ọgba anyị bụ ọgba anata ọgụ dịka nsikwu n'ebe niile nna ndị a natara ọgụ wee mee nnede wee mụọ ya na anyị chọrọ udo anyị achọrọ mkpakasị anyị achọrọ ntọkasị anyị chọrọ imegbu ihe ma ebe ibe nọsị mma nnọọ ya ka anyị ji wee batakwa ya na etu wee si wee bata ka m na-agwa ndị anata ọgụ ibe m
ka nna agwakwu onwe m ọkwa na obere emezie ya ahụla anyị achịbakwu ama emezie ya ahụla anyị achịkọsịa na ibe ndị ọchịchị gụzialị ndị odudu n'ibe ndị ọzọ ya bụ ndị nleta ọgụ ibe m ebe ọbụla onye nọ ka anyị nwee ebe anyị ji dị iche onye nwee ebe anyị ji dị iche ibe izizi nji m na-ekwu tele ndị nleta ọgụ ibe m onye nwee ebe anyị ji dị iche bụ nke izizi ebe ọbụla onye anata ọgụ nọ ya bụrụ onye eziokwu na Easter na ezigbo biwa nọdụ bịa ya n'obi ka nọ aba ụmụnna ya logo Joseph Anna na onye ọbụla mmadụ ekwu vokwa ka mmadụ ekwu ebe ọbụla onye bụ onye anata ọbụla ya bụrụ onye eziokwu ndị na-achị amachisi achị anyị rịa anyị achịma ma ọbụla anyị ka ọ dị n'aka ka a na-anọkọtakwa na-ata mmụara ahụ maọbụ abụ nke na-ekwere omume eme maọbụ abụ eziokwu ekwudi esi ọ dịrọ mma ife ọzọkwa bụ na ezinụlọ dị iche iche na ụmụnna anọkọsịa si na-abịawa na owere onye okwu dịle ya na ibie nyochie nke bụ eziokwu ya bụrụ ibe eji mara ka anyị mebe nya ndị anata ọgụ ka ọ bụrụ ibe eji mara anyị na ebe ọbụla akpọrọ ọgbakọ ebe ọbụla akpọrọ nzukọ na onye anata ọgụ nọrọ ya na-ege enye ntị na onye eziokwu ka ọ bụ ọnwa onye na-emegbu mmadụ si onye abụ nọ nne ka ikpe ma ibe nwere ya eme nta anya mere echi o nwere onye a na-emegbu gwakwuo enye nke ọ ya eme wee mete mma o nwere ndị bụ mmụ ogbenye bụ na ọnara ha bụrụ onye ya enyere ha aka ka eji emepere akwụkwala ọtọ si na onye enwe na ihe eji emepe ihe nwekwu eweta na ndị anata ọgụ a natara ọgụ wee mụọ anyị amụrụ anyị mgbe a na-anụ ọgụ amụkwuru anyị tupu e wee nụọ ọgụ arụ anyị chọrọ udo ndụ anyị chọrọ udo na ka anyị were udo ahụ na-aga tinye ya n'eziokwu wee na-aga obi dị m ụzọ ọfụma ka oge ọsọ na ụdọ tolo ba dịsa ha bara na rọba gọ na ọgbọ nke eji ha mere ihe obi dị m akụsọ anwụrụ Emma Dr. Emma Okafor bụ ezigbo mmadụ nwaanyị nọ Thailand na-agụkwa akwụkwọ na university ebe ọ na-akụzi na-eme masters ebe ahụ so ọ maka ifie ka anyị ji wee bịa si ka anyị kene nye dịka o si wele eme ka onye na-agba ka ekwesị wele akụrụ ya ọ na-agba mma na-eme mma so anyị wee na-ekene ya wee na-ayọ Chineke na ka o dubie ọ na-edue Jesus
go. Imana wura mana puri seno. Imana wura mana liro liri. Ojije bude ki bude ge. Oje waje ge poti. Ina ya no ya dele demma. Baga baba segere yo. Baga baba segere yo. Baga baba segere yo. Oje wa no ya baba. Ojije bude ki bude. Oje wa no ya baba demma. Obi dị m ezigbo ụtọ onye a bụ prọfesọ ụmụ sụlala ọwa nwa so ibe ọ na-eme ma emenye last 3 years every 3 years ga-eji eme so nọ nke and ị na-eme once in life and ọ na-emesi nke ike nwa ọgbọba niile dị na Nteje bụ nya bụ the highest Nteje niile confirm mụrụ ya na onye nwa bụ the highest so ibe ọbụ ọpụta Nteje na-egwu okwu asị mbọsị ọ kpụrụ isi kedu ibe imeli so ọ mesiri ibe ike None. Wow, is that good? I love it, none. I love it, none. Yeah. Paul, I don't want. By protection of God, no problem man nina am was young on the post of security. Oh, I believe I'm okay. Los na was one of us na okay. Okay, ngunu waka na miya lobo start. Madi anunu. Bungunu. Emmanuel. Doctor. Professor. Emmanuel Okaf. Oya ngene be de lobo start. Ngene de na boy ku isi. Emmanuel here na wetin take this family eh? Even now, you're to put a man, good of the man, the Kumaka, or one man Kaka nature. Polo Nukumento, Polo Nukudo, Bonyan Domodo, Ndo Ibuna, role model. Yes, he is a big and great intellectual. I will know about that. So, Moniana rapport very well. Or where do we are? I am a guy that even in a Gassi of man. In a even in this way, not the well plan. In fact, in our Oman Arimbos,
mmemme emere ebe akụmisi a ndị mere ya nọ n'ụlọ ịbata ebe ka o si wee dị well plan. So ekene nna ekene bụ ndị bịara ije nyenwe na ọnwụ ya kwanụ ekpere nna ekpe n'isi ya bụ na ndị be anyị sị na ifefe na-eme ibe na basị na ikolobịa na abasị na duru na duru duru abụ nne ọ bọọlụ na ya ibe enwe ka nna ebe ekpeli esi na Chineke ya gosi mmaji bụrụ mmaji. Manel bụ nnekwu di m ka ọ bụ na-anụkwu m mma ibu ya ọ sị na mụ ọgbọghọ na-eme 50 years taa sị ka nya gbọghara na eze na ọ dịrị izu mmadụ imegide wee lụọ 50 years na ọ nwere ndị na-elu ụbọchị abụ mana Chineke na-eji ogologo na isi wee lụọ taa awasị ka anyị kere Chineke n'ebe o meli nwanne di m wee meluo onye ndo na-enwe nsogbu ọbụla ihe Chineke ekene dịrị ya na ọ ya nkwụsị esi na ya kwụsị ogologo narị isi ike ụdị ya ego n'ebe ego nke ọ nwere enwe n'aha Jizọs. Ina anyị nwe ọhụụ ọsọpụ ebu na o ji nwa n'abata nnukwu aba. Ọ dịrị izi mmadụ ịdị o nwere ndị amụrụ na ya ofu mbọsị nwa mbọsị ya nwa ndị amụrụ within 2-3 days onye nwa nwụrụ mana ya nwa dị ndụ na-celebrate with his fellow age group so is a nice thing and ibe kwesị ka ekene Chukwu so ka anyị gbakọ ebe anyị gbakọ ekene ka anyị so ya wee bịa sị ka anyị kene Chukwu. Thank you.
Aba m bụ Ngozi Nweke Nnaebele. Ma ihe na-arụpụ Ngozi Odelu. Aba dị m Nnaebele. Oge abalị gị Nnaebele. Nnaebele. Ya bụ mmemme anyị bidoro n'otu mebe. Efugo ka o so adị. Ọ bịara bụ n'isi njedebe. Taa wee sị na ịmala ekele ị na-eji Chineke. Ma ebere ị na-ebelu ọkpụrụ anyị bụ ịma prọfesọ Dr. Ịma Ezeagwụ. So ka ịmala ekele ị na-ebele ya ma ekele ị na-eji Chineke ka o si wee mee nye anyị fe weda n'ụbọchị taata. Ebe na-ekpekwe n'ime ekele bụ Chineke nara amara. Ele ihe dị n'ụlọ si na ndị dere ebe ji ọkụkọ bịa na-eji ọkụkọ na ọ nwere onye ukwu ọjọọ ga-abụ na ebe ọgbakọ dịka ọ na-celebrate birthday today gosi na ọ na-akwa ma ọ bụgodị ozugo ibe ji nwoke eme ka Chineke nye ya ibe eji ebi nye arụ isi ka ogologo ndụ na arụ isi ka o tolu na mmụọ Naijiria ka o chebe Naijiria ka ọ bụrụ osi na gọvanọ ka ọ na prezident ya bekere nna karịa na ọ gbanye na ọkụ dọkịta na ọ bụkwa mmụọ Naijiria ọ na-arịọ ya dara ụkwụ ọjọọ ya kpọrọ ya na ọ bụkwa na okpuru na nna m ka ọ bụ nye azụ mụ nye na-esa agwa nye bụla m ma ka esi eme nye bụla m mara ibe nwaanyị kwesịrị ịgwa ibe nne na-akụziri ibe nna na-akụziri so ibe na-ekwu na onye ọbụla cheri aja echiche na aja echiche ya na bụ onye abụla onye ọbụla ego ọrịa ajọ onye bụ ya iji ejiri onye si na ndụ dị adịrị mma onye bụ ya awale dị onye a dị na nke ya dị ewe tori ogologo na-abịakere ntakarịa wee na Chukwu emeke ihe niile na-enye emesa mana Chineke onye mmadụ na-ezigbo ile na ede na ọ dịka ọgbọkọ ka a na-agba ọ dịka ọgbọkọ ka a na-agba nọọ Chineke mee ya o wepụta wee nwee ike wee bido ụbọchị a ga-ekwu ya ọgọ mmachi ọ ya eji ogologo ndụ na arụ isi ike na promoshọn na mbụ ihe edu na mbụ ya na a na-asị na desiwo ihe prezidentị ya n'ime dị iche ya n'ime dị ebube ọzọ ihe bịa bukit ka ya wee ma wuchichi nyere ya n'oge emezugo na famili gị na Jesus Christ bụ enwe anyị ibe bụ ịkpụ isi bụ mmemme ekene ka anyị na-enye Olisa bi n'igwe na onye kere anyị aka dịrị anyị ndụ wee lụọ taa na ọ ya dịrị onye ọbụla mma